Igbo ndị ọma njem ọnụ ejigo m ekele wee bịakwa n'ụbọchị taa nke onye chiri ya zere. Aha m ụka bụkwa Amaka Nne for Christ. O nwere nnukwu ihe nkụzi m jiri wee bịa n'ụbọchị taa. Enyere m anya wee fụ mụ na ahịa ụgbọrụ ụmụaka ahụ ịgụ ma idekwazi abịiche dị na Igbo. Mgbe nweta ohere n'ụbọchị taa wee sị ka m kụzie ka esi agụ nakwazi ka esi ede abịiche dị na Igbo. Ngwa sonye m. Mkpụrụ edemede abịiche dị na A, B, C, D, E, F, G, W, ndị be anyị na-ahụla ya ABD Igbo na-atọ ụtọ n'ọgụgụ dịka m gụrụ ya n'ụbọchị taa, sonyekwazi ka ịmụta ya. Abịa na ABD Igbo ọ dị mkpụrụ 36. Mkpụrụ ABD Igbo dị 36. Ile anya ị ga-ahụ na o toro ogologo karịa ABCD. ABCD bụ n'ọnụ bekee mana agbaịcha dị bụ na ọnụ Igbo. Ọ na-atọ ụtọ n'ọgụgụ, sonyekwazi m na ị ga-amụta ya. Ngwanụ, ọ ga-amasị m ma ị na-esonye m, like ya peji m, na-efolo m, tụsakwaziri m ozi ya n'ihi na ọ ga-adị mma. Ngwanụ, ka ọ dị oge ọzọ.